I teta ụra, ị ga-ebu ụzọ kpee ekpere. When you wake up, you pray. I teta ụra, ị ga-ebu ụzọ kpee ekpere, kpọkuo chi gị ya bịa nyere gị aka na nke ụbọchị taa. Ọ bụrụ na i kpechazie ekpere, ihe ọzọ ị ga-eme bụ ije taa atụ. Brush your teeth, taa atụ. These are the common words we use at home, activities around the house from the time you wake up. That's what we're going to learn today. Kedu ka ị mere gị onye ọma na-ege m ntị? How are you today? Welcome back again in this channel, Learn Igbo Language with Adaigbo. Activities around the house. When you wake up in the morning, i teta ụra n'ụtụtụ. When you wake up, i tete ụra, you pray, i kpee ekpere. You pray, i kpee ekpere. I kpechaa ekpere kpọkuo chi gị. Ihe ọzọ ị ga-eme bụ ị taa atụ, brush your teeth. Taa atụ, brush your teeth. Taa atụ. Ị tachaa atụ, ị wụọ arụ. You take your bath, saa arụ. Take your bath, sachasịa arụ gị. Bathroom, ebe a na-asa arụ. Bathroom, ebe a na-asa arụ. You sweep the house, ịza ụlọ. Sweep the house, ịza ụlọ. Eji m n'aka na ị na-esonye. To cook, isi nri. To cook, isi nri. Ọ bụrụ na ị bụ nwata akwụkwọ, you eat, iri nri. Eat, iri nri. You now prepare to school. Ị kwado akwụkwọ. You prepare to school. Ị kwado akwụkwọ. You do your chores in the house, that is to run errands in the house, bụ ije ozi. To run errands in the house, ije ozi. To play, igwu egwu. To play, igwu egwu. To work, ịrụ ọrụ. Like, "I'm going to work," ana m aga ọrụ. I'm going to work, ana m aga ọrụ. I'm going to read, ana m aga ịgụ akwụkwọ. I'm going to read, ana m aga ịgụ akwụkwọ. I'm going to sleep, ana m aga ịrahụ ụra. I'm going to sleep, ana m aga ịrahụ ụra. I'm going to sweep, ana m aga ịza ihe. I'm going to sweep the house, ana m aga ịza ụlọ. I'm going to sweep the house, ana m aga ịza ụlọ. I'm going to eat, ana m aga iri nri. I'm going to eat, ana m aga iri nri. I'm going to study, ana m aga ịmụ akwụkwọ. I'm going to study, ana m aga ịmụ akwụkwọ. I'm going to work, ana m aga ịrụ ọrụ. Eji m n'aka na nke a banyere ihe dị iche iche ị na-eme n'ụbọchị, your daily activities around the home. That's what you learned today. Let's learn Igbo language together. Maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ịmụta nwa, sụọrọ ya Igbo. If you have a child, let that child learn Igbo language. Subscribe to this channel if you have not, and turn on your notification bell to get yourself notified whenever I upload a new video. And do not forget to give this video a thumbs up. Ka emesịa.